yo were bụrụ na ya ndị ọma na-ekiri oge aṅụrị nna nabata unu n'ihe omume nke taa yo were bụrụkwa na oge aṅụrị relationship yo were bụrụ ihe mmerekọta dị n'etiti nwoke na nwaanyị mana isiokwu nke ji bịa keta ọ gbara ọkpụrụkpụ isiokwu nke a bụ nke ndị oyibo na-akpọ double dating ya bụ ndị nke ahụ na-eme ha yie onye nke ha yie onye nke dị otu a ga-abụ nwa adunu Geraldine Amaka onye unu na-etu icon gị so ya were bụrụ ya n'isiokwu nke taa kwa na anyị nwere ajụjụ ha dị iche iche ajụjụ nọsa ha dị iche iche n'ihi na ihe a bụ isiokwu gbara ọkpụrụkpụ ihe gbara ọkpụrụkpụ so ya bụ na ị ga-esonyere anyị nnọọ biko ije na kpọmkwem na Facebook anyị bụ Isimbido TV ya were bụrụ na Instagram anyị ya were bụrụ @Isimbido TV ma Twitter anyị ga-anọkwa ya @Isimbido TV kachọzi ije na webụsaịtị anyị ije na www.isimbido.tv ebe anọ ka ị ga-eweta anyị ma YouTube ga-anọkwa ya Isimbido TV mụ onwe m ije na Instagram kpọmkwem ga-esoro mụ onwe m na Instagram ya were bụrụ ya @official Geraldine icon wee bụkwa na Facebook m ị gakwa ebe ahụ nọ jee nwụrụziekwa kpọmkwem ya were bụrụ ya alọzie Geraldine Amaka Eunice ebe anọ ka ị ga-enweta ogologo afọ m so dịka m si na-ekwu ya nnọọ si na isiokwu nketa ahụ nke gbara ọkpụrụkpụ ya were bụrụ ya double dating nnọọ anyị nwere ajụ ha dị iche iche nọ anyị ga-ajụ n'ime ya nyekwa gị ọghọm dị n'ime ya nọ ihe mbute ndị ka ga-ebute mana tutu na-eje n'iru nnọọ ka hafụ nnọọ n'ichefu m na-asị Ice Prince Zamani na-asị ya happy belated birthday dịka ọjọọ so nnọọ mechapụ birthday ya m na-asị gị happy belated birthday nwoke ọma ya were bụrụzie ugbu a na-egbafuzi ya ọsọ nnọọ so n'isiokwu nke taa kwanụ anyị ewere nwe ihe dị iche iche nnọọ dị n'ime nke a ya bụ gbasara ndị nke na-eme ha yi ebe a ha ya ebe a but nke werekwere bụrụ ya n'ihi na enyi na enyi bụ ofu ma were bụrụkwa ya bụrụkwara ofu mmadụ si kedu ihe a ga-akpọ enyi gbasara Bobrisky ya na Tonto Dike kedu ihe a ga-akpọ enyi ya n'ihi na o nweghị onye mmanụ ma Bobrisky a ga-akpọzi ya nwoke ma ga-akpọzi ya nwaanyị then anyị niile machasị na Tonto Dike bụ nwaanyị do na ọ na-azakwa king ya bụ onye eze nke anọ were bụrụ nke ya so ndị mmadụ na-aja ajụjụ si kedu ụdịkara enyi a ga-akpọ ụdịkara enyi Bobrisky ya na Tonto Dike nke a bụ gịnị ofu ajụjụ dịka m si kwuo ya n'isiokwu m ji were bụrụ ya were bụ double dating so n'iji nnọọ were gbape ụzọ nke a ya bụrụ maka ihe omume nke taa anyị ga-eji ihe gbasara ya bụ ihe ọghọm dị iche iche ihe ọghọm dị iche iche dị n'ime ya nke mbụ were bụrụ gịnị obi mgbawa ya bụrụ ka a na-akpọ heartbreak n'okwu oyibo obi mgbawa were bụrụkwanụ nke ịbụọ were bụkwa gịnị mgbake mana ịkpọzie n'oyibo nnọọ ka mkpọkwa n'oyibo were bụrụ break up nnọọ n'ihi na ọ na-eme nnọọ ka akọrọ ya ọfụma ọfụma ka iwe ike ịghọta ya ọfụma ọfụma nwekwa ọzọ ya were bụrụzie nke a bụkwa ọzọ nke a were bụrụ ya nke a bụrụ ọgụ ifeat ihe dị iche iche nnọọ bụ ọkwa ifuru ya so ịfụga nne na nke a na-akpọ double dating na ọ na-enwe ọghọm dị iche iche adịgo gịnị n'ime ya nwekwa ọzọ mana nke a were bụrụ ya were bụrụ gịnị aha ọjọọ bụ ihe ọbụla mmadụ ga-agba mbọ nnọọ gbochie n'ihi na aha ọjọọ ọ na-agbakarị nnọọ ọ na-agbanye ebe dị anya nke ịbatazi ugbu a were bụziekwa isiokwu nnọọ anyị kpụ n'ọnụ tụ ugbu a bụzi ekwula ihe gbasara ihe ọghọm ya ugbu a ga-abụzi ajụjụ ha dị n'ime ya ajụjụ nke mbụ wee bụrụ ya ajụjụ nke a were bụrụ ya sị ọ pụtara sị na mmadụ nnọọ nwere ike ị na-eme onye dị otu enyi nakwa emekwa onye dị otu a enyi ma mee gịnị fụkwa ha niile n'anya nke ahụ bụ gịnị ajụjụ nke mbụ nke ịbụọ were bụrụ sị kedu ihe na-eme ndị mmadụ na-esi eme nke ahụ ndị Igbo na-akpọ double dating kedu ihe na-akpata ya well ọtụtụ ihe gị na-akpata ya aka ịtọ ya wee bụkwa ajụjụ ọzọ ajụjụ nke a were bụrụ sị o nwere ihe ọghọm ma dịsị na nke a yes ihe ọghọm ha dịsị n'ime ya n'ihi na megịnị mkpatụgo ha aka mana nke a wee bụkwa ajụjụ ajụjụ ọzọ nọzi n'ime ugbu a were bụrụzie sị nke a were bụsị kedu ihe ị ga-eme ma ọ wụrụ sị na ịfụta si na onye ahụ bụ onye na-edeti bụ onye gị na-ebe ọ na-aya na o nwere onye ọzọ ọ na-aya kedu ife ị ga-eme mana ajụjụ ọzọ ga-anọkwa n'ime ya n'ihi na ajụjụ ndị nke a bụkwa na anyị ga-eme gịnị ha nwechakwara gịnị ọsịsa n'ihi na onye ọbụla nnọọ ga na-ezibatakwa ọsịsa ya dịka m si na-ekwu ya nnọọ biko izibata ajụjụ gị ma ọ ga-abụ gịnị ma ọ ga-abụ isoro n'ife a na-eme biko eje na soshal midia ha anyị ya biko ga-esoro anyị ebe ahụ ebe a nọkị ga nnọọ ga-ezitere anyị ajụjụ gị ma ọ ga-abụga kpọọ n'ekwentị ya bụ nke a na-egosikwa dị n'ihe onyonyo gị mgbe ọbụla ị na-ekiri ihe nkiri a mana ajụjụ ọzọ dịkwa n'ime ya were bụrụ sị
mmadụ ya were bụsị nwoke na nwaanyị kedu onye na-aka emeriri ihe dị otu a ndị ga-eze were bụzi ugbu a were bụzi asịsa ajụ ndị nke ahụ n'anya so n'ọjụcha bụ onye nke mbụ bụkwanụ Nwaada Agnes Nwokeọcha ya were sị na ihe na-eme ndị mmadụ na-esi eme emetọ onye nke a ụkwanụ na onweghị onye ma ebe chi ya ga-esi ya abịa na onweghị onye ma di gị nke a ya were kwokwa ọzọ ya were sị na mmadụ aga ejicha akwụ ya nnọọ were tinyecha n'ofu nkata that shall not put all egg in one basket onye ọnụ ka pụta gịnị n'okwu oyibo so ya were bụrụ ya Nwaada Agnes na style nnọọ si na o nwere ike ime ihe dị otu a ka ọ hapụ nnọọ n'ijọs nnọọ were chee obi ya nnọọ tinyecha n'ebe ofu onye dị nke a were bụrụ ọsịsa nke ya ma eze were nnọọ were kwuo masta eze nnọọ were kwuo nke ya eze were si nke ya si ya mfu ebe ya nwata nwaanyị ọ na-aya nnọọ ya na nwoke ọzọ na o nwere onye ọzọ ọ na-aya n'ihe ọ ga-eme nnọọ mbụ ya agabala onwe ya nke a bụ gịnị ọ chọghị okoro nnọọ ya agabara onwe ya ị ga-agbakọrọ onwe gị nke a sokwa na gịnị nke a sokwa na ya isi rọfụ nnọọ ịbịa nnọọ bịa butewe nnakọ ma ọ ga-abụ nnọọ ka gbuazuo onwe gị ya agabala gịnị onwe ya onye ọzọ nnọọ ị nwekwara ebe a were kwuo onye nke akpọghị afọ ya were kwuokwa nke ya were si abịa na ihe gbasara ọ bụ nwoke ma ọ ga-abụ nwaanyị na-aka eme ihe dị otu a ya bụ nke na-akpọ double dating ya were si na nke ya si na ọ na-abụkarị ụmụ nwoke na ọ na-abụrịrị ụmụ nwoke onye ọzọ were kwuo si no na nke awụghị sọsọ gịnị ihe gbasara onwe nke ma ọ ga-abụ onye nke a na ọ pụtara ụdịka mmadụ onye nke ahụ gịnị were bụrụ nke a bụ gịnị ezigboto ọsịsa o depending on the kind of person onye nke a kwuru nke ya na ọwụ ihe ga-ebute nke a ya bụ contribution n'okwu oyibo ya were bụrụ ya na mgbe ụfọdụ bụkwa ihe ọzọ nnọọ na-ebutekwe nke a ya were bụrụ ya bụrụ nke ha na-akpọ distant relationship ya were bụrụ nke ahụ ga-abụ na onye nke a ga-anọ ebe dị otu onye nke a nọ ebe dị otu a so n'ime nke a onye nke a ga-emezi nnọọ sị ka m chọgoro onye dị m nso onye nọkwa ebe a chọkwara onye dịkwa m nso tifulani ugbu a na nke a nwere ike ibute gịnị nkewa nke a nwere ike ibute ihe dị iche iche nke a nwere ike ibute si na ịfụnanya agara adịkwa ebe ahụ so ya were bụrụ ya mana ihe m na-ekwu bụ na ya wụ na tutu n'ihi na ofu onye si na mgbe ụfọdụ na ọ gaghị adị mma nnọọ na ọ ga-eji akwa niile nnọọ tinye n'ofu nkata ihe ọ pụtara wụ si na onye ahụ ọ bụghị ya abụọ na ịtrọsụ gị ya 100% ma ọ ga-awụ 60% so ya tutu gị ekwerekọtasị gị na onye a ga-aya gị ndị ya were bụrụ nke ahụ na-ebute ọlụlụ at least ị kwesịrị ịma onye ahụ ọfụma ọzọ m ga-abụkwa na ị ga-afụkwa na ịfụrụ onye ahụ n'anya ọfụ gị n'anya gị onwe gị afụ onwe gị n'anya n'ihi na ofu onye were kwuo si na wee sị mba na onwe otu ị ga-esi nnọọ afụ mmadụ abụọ gịnị n'anya ofu onye were kwukwe nke ya na ndị nke m na-akpọta n'isi mgbe o were sị na ụfọdụ na ọ na ụmụ nwaanyị na-aka eme ihe dị otu a n'ihi na ha na-achọ ego so ma ha ga-eme dị otu ọ ga-arụ osi na enyi ha nwoke a na-enye ha oke ga-ezuru ha maka bụ oke dị ha mma ha ebido nnọọ chọrọ onye ọzọ were mezie ha metụ ebe a mee gịnị ha emetụ ebe a mana ofu onye were kwuo ya si na nke a nwere ike ibute ihe ọghọm nke dị ka ije bute ọrịa n'iro ma binye enyi gị nke a bụkwa n'eziokwu so ya ga-abụ ihe ọbụla ị ga-eme nnọọ ị ga-agbalị nnọọ ka ị saa anya gị mmiri ka ọ hapụ nnọọ ka ị hapụ na ibutere onwe gị ọnwụ erughị eru ma ọ gara ibutere onwe gị aha ọjọọ nke ahụ nnọọ wee bụrụ ya nnọọ anyị ekwuru ọtụtụ ihe dị iche iche nọọ gbasara ihe nke dị otu a biko nnọọ ọ bụrụ na o nwere ihe ntụnye ọnụ ọbụla ị nwere ya bụ nke a na-akpọ contribution ma ọ ga-abụ ihe ọbụla ma ọ ga-awa ajụjụ biko ije na social media ije na Facebook anyị ya bụ Isimbido TV jekwa na Instagram anyị @Isimbido TV were bụ na Twitter anyị ije na @Isimbido TV nnọọ ebe a nnọọ ka ị ga-atụnye nnọọ anyị nụnụ nnọọ wee tụgharịa uche ma ndị na-esoro anyị n'ezie anyị na-enwetakwanụ ozi unu mgbe dum anyị na-enwetakwa aka ihe unu na-ede anyị na-asị unu ndewo na anyị na-anabata ihe ọbụla nnọọ ya bụ ihe ị na-ebunye ebe a ma ndị na-akwadokwa anyị na-asị anyị jisi ike anyị na-asịkwa gịnị daalụ dịka oge anyị n'ozugbo a kwụrụ afọ ihe m ga-agwa unu biko ihe ọbụla ị na-eme m ga-ekwukwa ya ọzọ biko saa anya gị mmiri tinye anya gị nnọọ mana ihe ọbụla ị na-eme mana ga-eme ya gịnị ga na-eme ya wute uche gị akọla uche nke ahụ gịnị nke a bara ezigbo uru so ihe ọbụla ị na-eme nnọọ
saa anya gị mmiri n'ihi na a sị na gịnị mmakwara na akwa n'azụ. So ime ka nke a hapụ ịbụ akwala makwara nke ọzọ, biko saa anya gị mmiri. A ga-abụrụ mmadụ unu Geraldine Amaka onye unu etu icon gear. Ugbu a anyị ga-asị unu ka anyị nọnyere anyị n'izu ụka ọzọ, n'ihi na izu ụka ọzọkwa anyị nwere ihe gbara ọkpụrụkpụ nnọọ anyị ga-ewetara unu, ihe gbara ezigbote ọkpụrụkpụ anyị ga-ewetara unu. So ugbu a anyị ga-alabawazi ugbu a ma na-asị unu bye bye. Ngwanụ ndị ọma, ka ọ dịba n'ụbọchị ọzọ.